Ya bụ onyeisi nke mahadum Chukwuemeka Odumegwu Ojukwu na-apụzi apụ ugbu a bụ ọkammụta Greg Nwakobi agago n'ihu kpọmkwem wee bugara oche ahụ wee hafee n'aka ọkammụta Kate Omenugha bụ onye ga-anọgodi n'oche a wee na-arụ ọrụ dịka Vice Chancellor nke ya bụ mahadum. Kapten Anịgbọgụ kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ mmemme nke inyeghachi ọrụ nke onye nnọchite Vice Chancellor nke mahadum ụlọakwụkwọ Chukwuemeka Odumegwu Ojukwu nke emere n'ụlọ ọrụ onye nke na-akwado ịpụ apụ ndị ọrụ niile na ndị na-arụ ọrụ na ya bụ ụlọakwụkwọ bụ ndị nke gbakọtaranụ nakwazi onye nnọchite anya nke kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ bụ ọkaiwu Maxwell Udochukwu n'okwu nyeghachi ọrụ ya ka ya bụ ọkammụta Nwakobi kenere Chukwu isi onwe ya isi ezinụlọ ya nakwa ya bụ mahadum maka ihe ọma nke o mere ya n'oge ọ nọ n'ọrụ na ya bụ ụlọakwụkwọ. Ọ kọwakwara ihe ndị ọ hụgasịrị n'oge ọ rụrụ ọrụ ahụ ise na ya bụ ụlọakwụkwọ wee kelekwa Chukwu n'ohere nke o wepụtara ime ka ọkammụta Prọfesọ Omenugha bụrụ onye nke ga-anọchite anya ya. Ọkammụta Nwakobi onye nke yọkwara ndị niile ya na ya rụkọrọ ọrụ ka ha bụrụ ndị ga-ewepụta obi na ekpere iji wee kwadokwa onye nke na-achọ ịnọchite ya ka o were nwee ike rụọ ọrụ ya nke ọma. N'okwu nzaghachi ya ka onye nnọchite anya Vice Chancellor bụ ọkammụta Omenugha kọwara onwe ya dịka nwa nke Chineke onye nke hụrụ ezigbote ohere a nke ịnọchite ya bụ ọkammụta Nwakobi n'ọrụ nke ịbụ onye nlekọta anya nke ya bụ ụlọakwụkwọ. Ọ yọkwaziri ndị niile ya na ha rụrụ ọrụ ka ha gbaa mbọ wepụta ihe ha tụrụ anya na a ga-eji wee mee ka ya bụ ụlọakwụkwọ bụrụ nke ga-aga n'ihu nke ọma. Ọ yọkwaziri ndị niile na-arụ ọrụ na ndị isi ụlọọrụ ụlọakwụkwọ ahụ ka ha wepụ ihe ọbụla gbasara ịna-aka azụ n'ebe ụmụ akwụkwọ nọ maka na ọchịchị ya agaghị akwado ụdị ajọ omume dị otu a. O kwekwara nkwa na ọchịchị ya bụ nke ga-eghe anya oghe n'ebe ụmụ akwụkwọ nakwa gburugburu ụlọakwụkwọ ahụ dị. Yọkwa ka onye ọbụla wepụta ihe nke ha chere ga-eme ka ya bụ ụlọakwụkwọ gaa n'ihu ka etinye ya n'ọrụ. N'okwu ajụjụ ọnụ ya, onyeisi GSS bụ Maazị Chukwudi Ezenwa kọwara na o nweghị ihe ọzọ ọ tụrụ anya n'aka ọkammụta Omenugha karịkwa iweta ezi ọrụ tọrọ atọ na ya bụ ụlọakwụkwọ nke mere na ebe ọ rụbugoro ọrụ na ihe eji mara ya bụ ịrụ ọrụ ya nke ọma. O kwukwara na dịka onye nnọchite anya isi ụlọakwụkwọ a na ọ ga-agba mbọ rụọ ọrụ ya nke ọma. Ka emechara nke a, onye isi ụlọakwụkwọ bụ nke na-apụ apụ bụ ọkammụta Nwakobi kpọgharịrị onye nke na-achọ ịnọchite anya ya bụ ọkammụta Omenugha gagharịa n'okirikiri ụlọakwụkwọ ahụ igosi ya ebe dị iche iche na ya bụ ụlọakwụkwọ.